na-anabata, led by Dike Ugbaja, Oziọma Ọdịnala Igbo, ha ka anyị na-anabata, led by Dike Ugbaja. Ee, anyị so nọ nnọọ. Gentlemen and ladies, having received in our midst the traditional partisans in the land of Igbo, led by Dike Umaja, you are welcome to the land of Umebo Umezike Izamolu. That's the pretties. Ọ bụ na nke nwanne anyị na nna anyị bụ ọzọ ihe ama na ọ ga-eme o okwu ikpeazụ ka anyị bịara ka anyị kwanyere ya dịka ntụziaka ndị ozi ọma ọdịnala si wee dị. Ọndụ Toshika. Apụgo n'ụzọ, eh? The custodians of the Igbo land. Ee, anyị na-ekele Dike Ụgbọaja. Dike Ụgbọaja, fenyere ọha na eze aka ka amara gị ụlọ ka anyị na-eke. Dike Ụgbọaja, anyị sị gị nnọọ, o anyị sị gị nnọọ, Dike Ụgbọaja. Dike Ụgbọaja. Ọzọma ọdịnala Anyị ọdịnala Igbo, anyị so nọ nnọọ. Ha nwụrụ ụmụ okorobịa, nwụrụ ụmụ agbọghọbịa. Ndị sịrị e nwere ọsị akwara akwara Kristian ọ nke a ka a na-asị oyi mma na-atụ m, oyi mma, oyi mma na-atụ afọ nke i siri shiftoro ha one side adị ka oyi mma ahụ na-atụ ha, nke a ka a na-asị oyi mma na-atụ ha, oyi. Ee, ọnụ Tochika ya nwoke ala.